Ebe ahụ ka ewe kwụọ ọsịsọ. Nke a abaghakwa ebe ahụ. Ihe ka ọ dịgote n'elu ebe a. Chie ya ma ọ kwere ekwere onye. Ya mụnyere aka. Nigeria, a lot of factors. They are like a lot of people now there this event. From Enugu and from Awka, and we're bottleneck. The roads are bad. A lot of people were not able to navigate their ways to get to this destination. Secondly, the most popular political party na this side of the country, People's Democratic Party, PDP, when their ward meeting today, the local government meeting today, and the o wee clash ya with the time anyị nyere for this event. Coincidentally, fortunately for some people and unfortunately for some others, most of the prominent and the expected invited guests, by virtue of geography or choice, were members of the PDP. And here bụ six eji eme mmemme dị iche iche. A lot of people should na America by this time, aga nke ọzọ by this time. Before now, a number of high-powered individuals, emego arrive, onye ma arrive, spend there some time, oga to touch for touch other functions. So biko, circumstances gbara anyị mgba and we dey very later than we scheduled it. And those circumstances are way beyond our control as human beings. Agbarọ Ngene Foundation will try to do things within our words. We will give our promises to try to fulfill them. But of course, while we are here, while we are already here, we cannot go to people's houses or influence other events that are happening around. And that is why it turned out this way. So please accept our apologies. Ihe a bịara maka ahụ, maka the annual memorial lecture Agbarọ Ngene Foundation in memory of Igwe Ginger T.S.I. na-eme Akwudubi 1 agbarụsịa ngene wee wuchiwa n'ụgbọ ndị ọzọ bụ pete. Ee, the event anyị na-eme ya, ọ dị semi formal, ọ dị adị very formal. Anyị na-emekwana ka ọ dị completely informal because ọ na-akpọwa an interactive session ebe a na-enye opportunity ka the common people tụọ aro wee kwuo ka ọ dị ha na ihe ọ ga-agba eme obodo adị mma. N'afọ a, ihe a kpọrọ ya, isiokwu anyị bụ ka e kwuo maka ka esi azụpụta ndị na-achị ọchịchị, dịka achị ọchịchị na Naịjirịa, nsogbu a na-enwe n'ịzụpụta ndị na ndị ga-achị ọchịchị na Naịjirịa, the crisis of leadership recruitment in Nigeria. That is our theme for this year. So and our slogan bụ na oge erugo. Oge erugo is a Igbo expressive word that says that it is time for action. Oge erugo. Otego anyị bidoro na-enye complain, otego anyị bidoro na-grumble, otego anyị bidoro na-eme na-aba nta, na-eme argument, mana Baịbụl sị anyị ga-atọ n'ime mmehie ka amara wee baa ụba. Ezi God forbid. So ihe anyị na-ekwu ugbu a bụ na oge erugo. N'obere oge, aga m achọ ka anyị banye na the event proper, mee the proper introductions, both of the people present here and ihe eji maka ya wee bịa. Na-etufughị oge, aga m achọ ịyọ ka ndị isi ụka nọ n'etiti anyị fụ onye kpe ekpere, fụ onye agọziere anyị ọjị, anyị ewee malite mmemme anyị ji maka ya wee bịa. Ana m ayọ ka Archbishop ikpere anyị ekpere mmepe. The Reverend Professor Ubesie ga-ekpere anyị ekpere ọjị, anyị mekwa obere omenala Igbo, maka na ebe anyị nọ ahụ na Rock Palace. Ekelekwa m. Ezi Chineke nke pụrụ ime ihe niile, anyị ekele gị na ohere ọma nke a nke i nyere anyị n'oge awa a ịgbakọta n'ọnọdụ nke a kpọrọ Agbarọ Ngene Foundation na this lecture, fourth memorial lecture nke a na-enye in memory of Igwe Apostle Dr. Ginger Timothy Ibeneme. Anyị na-arara ihe niile nke a ga-eme n'oge awa tinye n'aka nsọ gị. Mee ka ezi ebumnobi nke eji hiwe ọgbakọ a ka ọ bịa na mmezu, ka ihe niile nke a ga-eme n'oge awa a gazie dịka ọchịchọ nsọ gị siri dị. Chukwu ọma, ihe ndị a ka anyị yọrọ, kwere ị ga-emezu karịa ka anyị pụrụ ịyọ, baa n'ezi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. Ama ya ka Nwanne anyị nwoke Krista Ọdịka na ọzọ Festus Onyebuchi, unu bịa ka echere ndị bịara be anyị ọjị. Onye wetara maka na kwugara Reverend ọ bless ọjị na na-eme ọga gbasara ọjị anyị eweta anyị iwu. Chineke onye pụrụ ime ihe niile wee mkpụrụ osisi dị iche iche etere n'iru ụmụ gị nye anyị ike zuru oke, ezi ọṅụ na nlekọta nke mmadụ na ibe ya. Ka mmadụ ata ọjị ndị a, ka anyị were ịhụnanya zuru oke wee taa ya, site na Jizọs Kraịst Onyenwe anyị. Nchere ọjị Igbo chere ndị nze na ọzọ n'ebe a, ndị echichi uru ofe ọzọ ibere ndị osisi ọma. Biko, haziere m anyị ọjị n'aha ndị Ọhaneze ndị Igbo. Biko, ehe. PG Amakunatụ. N'aha ndị PG ndị Igbo. Were ọjị haziere nwanne anyị nwoke si Anambra Steeti n'afa ndị agbata obi anyị bụ ndị Agbor. Thank you. Onwe ndị ọrụ nọ ebe a? Eh? Ehe, political. Orúkọ ọba nọ ebe a? Iyi. Ehe. Oke si. Obinna. Ị ga-amasịrị okwu ọchị ọchị n'aha ndị nta akụkọ. Okwu ọcha. Igbo na-eburu m ụlọ atọ ọkpọ abụrụ eziokwu ya ka ọ na-eme ejide ọ dị n'aka onye ọbụla ege ntị ma mmụọ mmadụ anụrụ m anya. Ọ bụ eziokwu, ọ baghị uru ka m gbedara maka na mkpụmkpụ emegbuo m ibe onwe ka m si ba n'ime ụlọ ahụ achọkwuo m achọ ndị nze na ọzọ. Ọkwa eziokwu, a sị na ike oge okenye ji aṅụ mmanya bịa kọwa ọzọ onye chiri kama na n'obodo ibe gbara narị PG ekpekwe ekpere wee bido ya bụ ibe kpọkụ Chukwu ka ezi ka esiri weta ọjị chọwakwakwa ndị ụka anyị ma ndị Igbo. Kedu mgbe e ga-eji cheta anyị ka njụa? Ọkwa ọkwọ ọcha anụrụ m izi na-agwa m agwa na ọ na-eme asọrọ ọkwa ka asọrọ ọkwọ nnatalakene mkpụrụ ụkpara onye nke isi Igbo ka m bịakwa agbalụọ ngene ka anyị nọ n'ụdị. Ọ bụ eziokwu, agbalụzi akịrị egorokwu ya ma ọ bụrụ nne mụnụ na-ekwe anya. Ụfọdụ si na agbalụọ ngene ahụ ugbo, mana eziokwu na omenala Igbo be anyị, igwe a na-ana ahụkwa. Ọ bụ eziokwu, agbalụọ ngene na-ejebekwa ibe o sorokwu na ndị iche ebe anyị nya ka o ji abụ Igbo kpebe ekpere. Onye bụ onye ezigbo onye Igbo nwe omenala be anyị kpebe ekpere ele mgbe esi jide ọdị n'aka ịkpọ agbalụọ ngene ka ọ gbaruo Chukwu, maka na Igbo kwere na ọ bụ ndị bụ jebere ibe na afụ Chukwu anya. O nwebeghị onye dị ndụ wee fụchi ya. Dọkịta Ibe na-eme ọ dịkwa ka anyị siri kpee ekpere nkwụ. Igbo si na ọ bụ ndị nwụrụ anwụ na-abụchiri anyị. Ọ bụ eziokwu, o nweghị onye na-ebe mmadụ ndụ wee buchi ya ọzọ nnukwute mmọnwụ ebe ị ga-edebe ndụ ibugochi gị anya. Ndị ọ ga-abịakwuo sị na anyị ji egoro ndị iche ebe anyị nwụrụ anya, maka na ndị iche anya na-akpọrọ ikpere arụsị oluzie ndị ebe n'ụlọ ụka ka ndị ole ndị ụka si ekpe ekpere akpa ọkpọrọ ya nsọ. Asị m kwee ya ọrụ anya ya jụọ katikizim biko. Pọl nwa na-akpọ onye dị ndụ onye nwụrụ anwụ ọsọ. Abụrụ m bishọp ọkwọnatawa, abụrụ m bishọp bishọp ọkwe nwere ndị chi n'eluigwe. Bishọp ka m na-ajụ, ọkwa akwụkwọ nsọ mere ka anyị mata na e nwere ndị chi n'eluigwe, 24 elders, ahụha ndị one ka njụọ ọnụ. Emechara bịa n'akwụkwọ nsọ kwuo na among the 12 tribes of Israel na-enwere 144,000 elders, ndị nọbụ na alaeze eluigwe, ndị chi. Okwu eziokwu, Jizọs na onwe ya, ọ nọ n'elu ụwa, o nwere ebe a kpọrọ Mountain of Transfiguration, ebe ọ kpọrọ ebe Moses kpọrọ Elijah ndebe anya. Ọkwa eziokwu, o nwezie ka Jizọs si wee jekọọ ndị chi Moses na Elijah kpatete n'ọnwụ. Njidesi ọdị n'aka m na-akụ ibele na ọbụ ihe akọ m ogologo akụkọ chekwa ibele na ọ chekwa ya ekwekwa ọpụta. Ngwa na ana na-abịa, asị m ugwu nkwanyere nkwanyere nwaanyị ji amụta ibi ya. Ọkụ eziokwu, odogwu ọ na-eme ndị ụka mere anyị ibe a na-eme anyị. Ụfọdụ ana m ajụ eluigwe ma ọ na-akwụkwọ ndị ụka agụ ka mara, maka na Igbo sọ bịara be onye abịanwu ihe o ji ahụ nara mkpụkpọ afụnanya ma onye ọkwụ ọja cherekwe ime mmụọ ọmụmụ eme otu eme nkeri dere na-edere ndị ọzọ. O nwere ka o si abịa m n'isi. Omenala Igbo tọrọ ụtọ, omenala Igbo amagbuo onwe ya. Igbo aka akpagbu mmadụ. Ọbụ eziokwu ya ka Igbo ji nabata ụka, nabata okpukperechi dị iche iche, ekpere Chukwu. Chukwu ga na-echa na ekpere, mana n'eziokwu o nwere ka ndị ụka si ghọrọ anyị, ndị alakụba si ghọrọ anyị, ka ndị alakụba si adọkwa ịghọrọ ya ndị ghọrọ Igbo na ndị ụka. Enwe ihe kpatara ya n'omenala Igbo be anyị. Anyị kwuru n'eziokwu, mana mgbe ndị ụka bịara pati akwụkwọ nsọ n'aka nri, were mkpụrụ obi jide n'aka ekpe, akọwara gị maka ere ere nwanne ọkụ iwu ka njụa onye elelele ọka na ndụ ana ka njụa onye elele ọkụ ojewara ugbo ka m bịawakwa mmalike nnekwute mmanwụ ọkwa ka m n'okwu. Ịma na ọ bụ adị mma ochie ka nnụnụ ji ebere n'osisi kpọrọ nkụ ochie anya ka eji etute ochie ụzọ, mana ọ bụ ochie otu ka eji atụ àjà n'ime ọmụmụra dị eji ọkpara. Ngwa gere ntị, omenala anyị na-ekwu okwu ihe onye ọbụla na-ewe ya nwa, ụfọdụ ahụghị igwe elesi wee tụọ. Kedu ka e abụ ewe ọjị na anyị a ga-echefu ibe mere eji iwe n'ime ọjị? Ọkwa ndị iche ka anyị ebu ụzọ kpọ bụ ewe gbago Chukwu. Ndị Igbo a na-ekpere arụsị nke bụ nnene. Igbo na-ekpere Chukwu. Ife a na-akpa alụsị ịbịagbuo achị nwe anyị nọ n'eziokwu. Ụmụ alụsị ọbụla ịkọrọ afọ ya, ịjụọ ndị iche bụ ife a ga-agwa gị afọ iji wee rute ya na arụsị. Ọ bụghị ife anyị na-ekpere. Ife ji weta arụsị ka e were nụọ ọgụ mba na mba, communal war ya ka eji wee rute arụsị. Ọ bụghị ife anyị na-ekpegbu onweghị mgbe Igbo ji ekpere arụsị. Ife eji rute arụsị bụ power, ike nrute, communal war, ife ya eche mba ma ọ bụ sie ike. Ọ bụghị okpukpere Chukwu, kama ife a na-emeri ebe ahụ kwa ife eje kpekwa ya nye ife a na-eri ya ọnwa. Onye na-akpa egbe edebekwa ụkpaka maka ite ahụ odogwu na ana m abịakwa. Mgbe afọ anyị na-ekwu okwu ya, ife Igbo nwere alụ nsọ, onye emena alụ, onye emena nsọ. Alụsị abụ omenala anyị, ọ bụ ike mbute. Tata ka ọ na-abụ ụmụaka ịkpakiri ike. O nwere ndị na-eme yahoo, oje na ya na-eme yahoo, oje gwọta ọgwụ wee dobe were mere yahoo wee nataba ndị ọcha ego every month. O nwere ibe eji elekwa ọgwụ wee gwa ya ebe ahụ ka alụsị si wee nọrọ. Biko, ka njụọ onye yahoo wee ọgwụ yahoo, ka njụọ olu ka ndị ụka bịa sị na anyị na-ekpere alụsị. Ife ndị be anyị na-eme bụ na anyị nwere means anyị ji ahụ Chukwu anya. The only means Igbo si ekpere Chukwu bụ ịmara nna gị nwụrụ anwụ, ịkpọpụrụ ya onwe kpadegere ekwe ya ọkpara Chukwu, maka na ọ bụ ebe ahụ ka iyi esi mana Chukwu azagbo ekpere. Maka ichebe nna gị ka ị na-ekpe ekpere, kedu Chukwu ị na-ekpeziri? Ọ bụrụ na nna gị anwụgo, ihe ekpe ekpere ịkpọpụrụ ya, ọ bụ eziokwu. Taa na ndị ụka abịakwuo, onye ọbụla na-eje ụka, mana ka mgba ma ụlọ niile Imirikiti n'ime anyị, ma mụ nwe ma ndị bishọp, onweghị onye bụ ezigbo onye ụka. Ọmụmụ ife bara ya. Jizọs bịara n'elu ụwa kụziere anyị esi ekpe ekpere. Mgbe ife ọ gwara anyị, "Our Father which is in heaven," ndị bụ ha anya ikpebezi ekpere, chefuo nna gị nwụrụ anwụ, ịhụ ya anya. Kedu fada nke onye na-akpọ ka ndị ọnụ Chukwu chetara nna ya gị na ikpebe ekpere? Nna gị anwụgo, ichefuo ya. Onye chefuru nna ya, kedu afọ onye na-aza? Ka ndị ndị Igbo, afọ onye ka ụlọ na-aza? Ọkwa afa nna gị ma ọ bụ nke nna ya? Ọ bụrụ na o meghe isi ya emezi isi ka ndị okene ndị Igbo be anyị, ka a ghara m ikwu ụlọ n'okwu, ka m were kasịrị m ọkwa akwa na ihe ọkụkọ ji ya gbapụ ebe mụ na gị n'ezi. Mana n'eziokwu, onye ọbụla ya ekpere Chukwu ije bụ ụzọ chete nna mụrụ gị, chete nna nna mụrụ gị, maka na nwoke ọ bụ na-amazi nation ahụ ọ na-ekpere Chukwu n'eziokwu. N'akwụkwọ nsọ, Jizọs bịa n'ụwa, a kpọrọ ya Jesu nwa David. 14 generation after David were mmụọ Jizọs ndị anyị. Ọ bụ eziokwu, mana aka ga-echeta David n'akwụkwọ nsọ. Ịgbakọ agbụrụ ha oge anyị, oge elechara ihe ebe nke be anyị, nna anyị ukwu, nwa ka ọma abaghị grandfather ka anyị okenye. O nwere ihe o siri ike n'ịkụziere ihe eji eluigwe, maka na ọ ya bụ sọsọ ụzọ e ga-esi eluigwe. Ị na-akpọ Jizọs nwa gị amaghị aba nna gị, ọ maghị nna nna ya, forget uwe ya bụ igwe. N'eluigwe nwere agbụrụ a na-abụ Israel. N'akwụkwọ nsọ enwere tribes. Ọ bụrụ na ndị ụka nwere ike idecha ndị tribes n'akwụkwọ nsọ, kedu ka agbụrụ dị gị esi na n'iyi obodo omume onye ọ dịkwa emume eziokwu tuo dị m ogbu ọdị. Ogbu. Yes, biko, buru ka ọjị. Ogokwute Chima. Ọ dara ekwu okwu mgbe mmadụ bịara ya wụ Ama Memorial Lecture, Ama Lọgere Foundation ga na-eme in memory of late Igwe Jim Kakesi. Ka ebe observe one minute silence. Mkpụrụ obi niile nwụrụ anwụ zuru ike na ndokwa. 2018, Igwe Ginger Ibe na-eme Agbụrụ one. Ọ nọ na this hall by this time na-ekpe ikpe. Biko, can I have April 2018, Igwe nọ na this hall ebe anyị nọ today, kwuburu n'oche ebe a na-ekpe ikpe. He addressed his subjects, he entertained his guests up to 9 p.m. About 15 minutes to 9, ọ sị ndị nọ na bịa ọ chọgo izu ike, wee si na this step gbago elu ka o zuo ike. Ọ na-atụ ma mọda lọọlụ ọ bụrụ ọkụ 9 si egwe ya At exactly 9 p.m., ahụ igwe na ọkụkọ 9 wee sị na ọ chọrọ idina, ka edesara ya bed, na ọ chọrọ idina na edesara igwe bed na mattress. Around 10:30 p.m., my mother fụ na igwe nọrọ ọnụ ọchị. Ọsị igwe ka ekwena ya na-atọ gị ọchị. Igwe azara o wee were anya okenye n'anya, ọ bụ na igwe adịghị emegharịzi. Kpọọ mụ na phone. Nnukwu mmiri na-ezo n'abalị ahụ, enwetago body signal. Onye drive into this compound, gbago elu, check a pulse and pupils. Ọ bụrụ na the greater group are taking a journey with the great beyond. I like to say that he walked away with a big bag. Catch me if you can. Because Igwe nwere efe. Ka ebe na-asị ya ebe na-afụ ibe igwe na-enwerezi ike ime ya. Shortly after his death, Biko, ọzọ, ndị bịara anyị oche, biko. Omezuola. Nọ. Biko. Igwe Ginger Ibeneme, both his friends and foes would agree with me that he was a leader. He was a brave man. He was a warrior. His wisdom, especially in Igbo culture and tradition, was largely unrivaled. His ability in arbitration was one that required documentation. Igwe Ginger Ibeneme was around 60 years before joining the Biafran army. Ọ na the military ka a nọ ekpọba ya Ginger. Maka na a na-eme ihe boys company. Ojukwu wee pay their company visit. Emechaa parade, wenye aka elu. Ada ajụ ajụ naanị. Ojukwu sị, "Ọ gịnị?" Wee sị, "Ọsọ ofe egusi ka anyị bịara. Ọsọ ofe egusi ka anyị bịara iri n'amị. Ama nkụzi ndị Awụsa." Ewee nọrọ ebe a make a decision na ha ga-aga n'ihu agha. Ife Ojukwu gwara ahụ, "Go and ginger them up." Egbe ọ gbara n'agha ka a na-akpọ Ginger. O wee nọrọzi afịa. His official name became Ginger. He was born Sunday Timothy Ikechukwu. He became a leader in his community at early age of 28 years. And by the time he was one of the signatories to the Maiden Achi Chieftaincy Constitution of 1978, he was only 26 years. And since then, he never looked back. Igwe Ginger became a chief, a high chief, onye ọzọ, wee mesịa mgbe ọ masịrị Chineke, o wee bụrụ igwe, wee chịa Elugwu Akpa community na Amaezi community. There are so many cases, so many matters out of this palace decide here during his lifetime. Then what is the na aga any court or any police because of the level of his arbitration intuition. And when Messiah wee seek to carry on the legacy of Etuzi leadership, wee found the Amaru Foundation in 2019. Amaru Foundation was an initiative for peace, social and cultural development. Under Amaru Foundation, I were several branches. I were branches up maka arbitration, peace, and conflict resolution. I were branches up maka empowerment and economic justice. I were department up maka leadership. Under Amaru na-eme every year the memorial lecture ebe ndị mmadụ na-agbakọ otu anyị si gbakọ ụtọ a wee faa arụ ka a ga-esi wee mee ka obodo anyị wee na-aga n'ihu. The maiden edition ka anyị tipụrụ ya "Ka anyị biri." It was a plea ka anyị biri ka nwanne, maka na mgbe Ahmadu Bello na Azikiwe ha na-eme politics, mgbe a na-negotiate ka a ga-esi wee form consensus for the First Republic, Zik paid Ahmadu Bello visit wee sị Ahmadu Bello, "Let us understand our differences to forge ahead." In response, Ahmadu Bello said, "Let us understand our differences to forge ahead." The implication bụ, as human beings, na anyị dị iche n'iche, na Chukwu nwere nke ọ kere onye ọbụla. Ọ bụrụ onye nwere onye amụrụ without fault. But ọ bụrụ na anyị understand our differences as human beings, we can coexist. A na-asụ na ịkọ ọrụ ya, o nwere nke onye kacha eme, nke onye a kacha eme si ndị agaghị esi ya support. So na the maiden edition ka anyị kwuru maka ka anyị biri, ka anyị biri n'udo, ka anyị biri in solidarity, ka anyị bụrụ our brother's keeper. The next edition Abụ taga ya n'oge erugo. N'oge erugo ahụ ka anyị kpara maka ọtụtụ ihe na-emetụta ndụ ndị mmadụ na Naịjirịa. O wee rute afọ 4, wee sị na anyị ga-akpọ na ihe a ga-akpọ ya bụ Oge Erugwe Teta, maka na mgbe anyị na-asụ oge erugwe, ọ dịka akaja egwuregwu. But we are approaching election year. The greatest problem, challenge anyị na-enwe na this country, na Africa, bụ leadership. However, perpetually the people tend to hand over the leadership of the community, of our country, of our state, our local government, to people who never had the proper training, the requisite experience to occupy leadership positions. So now they complicit, either knowingly or unknowingly. When you collect money to vote for somebody, when you refuse to challenge injustice, when you embark in election rigging, when you engage in imposition, when you twist the facts of zoning, when you insist on rotation instead of merit. Mmadụ dịka Omex azọgidigo election, aka o were na poster na-achọ ịgbachi ọsọkwa anụ obicha poster si na ama nzọzi, ewere ofu onye tinye n'ọkwa. Ihe na-ekwu okwu na ka ndị mmadụ jiri aka ha wee wepụta ndị ga-eme gịnị? Ndị ga-edu ha. Adaolu ka a ga-ewepụta ndị ga-edu obodo. O were obi ya wee mee gịnị? Wee tụọ vote, one man, one vote, so that onye ewepụtara enwekwa ike ịgba ya nchu. Onye ewepụtara ka ọ bụrụ local government chairman, ọ mere ọfụma, ya siwe di anyị, ọ bụrụkwa ihe a ka ị gwara anyị mgbe ị gara campaign, na ihe a na-enye ndị ebe a na ndị ebe a na-emebizi ọchịchị. A wee sị tata na oge erugo, biko nụ, ka anyị mee gịnị? Ka anyị teta. Ọ maka ka anyị ji wee gbakọ taa. Ihe anyị ga-eme ga-abụ almost an informal engagement. A couple of persons will speak on their experiences and their ideas of leadership recruitment. Then we will take turns to air our views, to ask questions, to interact. Kedu ihe a ga-awa eme anyị enwe ike na-enweta ezigbo ọchịchị? Leadership recruitment bụ dịka otu a ndị na-achị ọchịchị na-eme okenye, onwe ndị ọzọ na-apụta ime gịnị? Ịnọchi n'ọkwa. Kedu ka esi asụ ha? Kedu ka esi apịcha ha? Kedu ka esi ewepụta ha? Nke ọ na-abụ onye nọgide mmadụ nyarịa moto nyata ọfụma, ọsị abịa ka e wuru local government chairman. Ka ọ na-abụ onye nọgide ọfụ na Omex ha na ọ na-eme mkpọtụtụ ụmụ ọcha, asị na ọma ndị lọya si were na onye nke ahụ hụrụ ha achọrọ na egwu local government chairman. Kedu ihe a ga-eme ka ndị kwesịrị ịchị ọchịchị mee gịnị? Wee chịkwa ọchịchị. Ọtụtụ n'ime ndị mmadụ na-achọ ọchịchị agagwo ọzụzụ dị iche iche. Mmadụ dịka Greg Anyagbudike, he has passed through the ladder. Eze Nwa has been vice chairman. Obinna has been councillor. There are people who have had the requisite experience. How does those in power look at people who are deserving? How do they group them? How do they recruit them? From where? What are the approaches? What are the methodologies? Kedu ihe a ga-agbafu na mmadụ ama na onye a bụ a natural leader? Ikwuru agbada na ndị bụ councillor, ikwuru agbada na ndị bụ igwe. Ibe na ọtụtụ obodo a na-enwe nsogbu, asị na igwe mere nke a, na igwe mere nke a. Ndị mmadụ bụ igwe, igwe kwesịrị ịbụ onye ọchịchị. Mana ọ bụ na igwe nwere ọchịchị na-arụ ya, igwe ga-eme ihe igwe na-eme, maka na igwe bụ onye ọchịchị omenala. Ọ na-achọ ọchịchị n'ụzọ gịnị? N'ụzọ eziokwu. Ndị nze na ọzọ, n'iwupụta ndị na-achị nze na ọzọ, n'iwupụta ndị ga-echi ọzọ, a na-emezikwa ihe egwu na na-emezikwa ya ndị na-ekwu eziokwu. Onye a bịara ebe a ikwu maka ya taa, ọ bụrụ ikwugide mmadụ, kama nọọ ịtụ ahụ ka anyị kwugodo, maka na a sị na ekwu ekwu mere okenye, mana ekwu ụmụ anụghị mere gịnị? Nwata. Now, aro ka anyị bịara ịtụ at the end of this gathering, at the end of this engagement, a ga-enwe communique, a release. Anyị ga-asị na ndị bịara ebe a tata mechara this discussion, mechara this engagement, wee decide ya na the best approach to leadership recruitment bụ 1, 2, 3 and 4. Anyị release ya n'internet. Ndị news na ebe a, Radio Nigeria na ebe a, Urban Radio na ebe a, up to 20 newspapers, News Agency of Nigeria, they are here. Ya bụ na ihe a kpara na aro today na the whole world ga-eme gịnị? Ga-ahụ ya. Mgbe a tụrụ bọmbụ 9/11 na America. George Bush bịara ikwu okwu, ndị Amerịka na-ebe akwa. O wee sị ya, "I can hear you. Listen, I can hear you. The whole world can hear you. Our enemies hit us while we are asleep. We will hit them while they are awake." We are here today to speak for the whole world to hear us, that we have said that na ọ bụkwa na-eme ihe dị otu a, na ọ ga-adị mma. Ọ maka ya ka anyị ji wee gbakọ ebe a taa. Permit me to introduce Lady John Obi Tata, who will be anchoring this program with myself today. Ka e wee nwee ike wee gbaa ihe anyị ji maka ya wee bịa. Afọ m bụ Ọsọ Jinja Ibenebe the second, ọ bụ executive director Agbara Omere Foundation. Professor Reverend Professor Cyril Ubesie bụ one of the directors, board of trustees of Agbara Omere Foundation. We have others, Mr. Usman Ubebe, Mr. Walter Nyebeke, who are all members of the board of trustees of Agbara Omere Foundation. So n'ihe anyị na-eme erike under Agbara Omere Foundation, anyị enwetago ndị arụ adọrọ mma. A lot of people have been taken to the hospital. We have rehabilitated a lot of sick. We've been able to give assistance to people to start businesses. We've been able to engage people in different skill acquisitions. We've been able to pay school fees for hundreds of people, pupils that were indigent. During the COVID outbreak, at the peak of it, we did a lot of interventions. Our role in the foundation, our reach is too far. So, of course, I am on a foundation for non-governmental organization. Our support base are our friends and well-wishers. In this event, Dr. Kana Ubese supported this event. Dr. Ugo Mbono supported this event. Dr. Ugo Ezenyama supported this event. Nze Jeff Ukele supported this event. Chief Ejike supported this event. Mr. Lubez Ayado supported this event. Mr. Benson Osama supported this event. Others, I will be announcing their names. And myself will be the major, major supporter of this event. Government adịghị enye anyị ego. However, last year, we are pleased to let you know that Enugu State government intervened, provided us support with both of them accommodation and feeding that totaled almost ₦6 million. They provided also mobility and mobilized a lot of personnel, the resource persons here from around Nigeria to participate in the event. But they have a non-governmental organization, and this organization is non-partisan. Onye mebe ọfụma, anyị akọrọ ya aka. Onye mee nke ọjọọ, anyị agwakwa ya na nke ọ na-eme ugbu a na ọ na-emekwa ọfụma. Anyị na-asị na ụlọ enye na Rock Palace, the palace of this Royal Highness Igwe James Esa. Anyị na-ekpebara ya na mkpụrụ ga-ana onye ji moto ga-eji moto ya na onye ji ụkwụ oge eji ụkwụ mmadụ ga-eji ala Igbo gaghị ekwu ọfụma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. E nwere ndị ga-ekwu maka ndọrọ ndọrọ ọchịchị okwu ọja ndị Igbo nwa na nka oche eze ka amaghị ekwu okwu ya maka gịnị. Onye chiri eze n'ala Igbo nọ n'ahụhụ, mana ndị Igbo aghọtaghị ya. N'omenala Igbo be anyị, igwe adaghị ego n'ọkpọ, o nweghị ike ime maka ọ dị na nsọ. Ife ọ tụrụ ya ma nwere ego, igwe adaghị ego n'ọkpọ, ọ dịghị nri n'ọkpọ. Igwe okwu na ụka be gị ibute m ihe ijedekwere ego nwere na be ya ka njọ ọṅụ. Onye ya na nwunye sewere okwu, ọ bịakọrọ igwe nwere ike ya na nwunye ya adịghị ọnụ dị na nwunye egoro ikpe bịa igwe ekpewere. Mana o nwere ife chọrọ ka anyị ghọta. Ọ na-ebe di na nwunye biri n'udo, echezo onye akaebe okwu na ụka karịa onye akaebe atọ na ndebe ụfọdụ nwoke ekwuo ya n'ezi. Mana ka nnatara ọ dị ka ndị ahụ ka m were olu nkịtị wee kwuo ya ya ka mma ka njọ ka m wee mgbe m wee kwadobe ngwa lekwa anya. Onye ọbụla jere ụka ya nata oriri nsọ ka ụka oge wee nwee isi ọkwa eziokwu. Mana ka njụ ọnụ onye zuru dibịa n'ụzọ ya na-akwụkwọ ya ọjị ka mara amara, maka onye Igbo idebe dibịa bụ ma ọ chọrọ ịgwọ ọgwụ, ma ọ chọrọ protection, ihe siri ya ike. Mana ka ndị a dọkịta ibe na-eme, o nwere ife chọrọ ka ị correct nwanne m. Mgbe ọzọ ịkpọwa the Rock Palace, ọ bụrụ palace of late Igwe, Igwe bụ ọ na-ahụ ahụ ndị be anyị, ọ bụ eziokwu, ọ ka palace Igwe. Ife igwe ji ha anwụ anwụ, igwe ọbụla amụta nwoke ada echeti ya ma nwa, mana igwe mụta nwoke ọmụbeghị anwụ, ọhachighị obi. Ọ bụ eziokwu ya ka ejighị ekwu na igwe ahụgo, maka na ọ nwere ọnọchiri obi. Mgbe gboo, mgbe nụrụ anọsa, mgbe a na-azọ eze azọ, tupu obodo amara na igwe nwụrụ, eyi ogologo akpagburu ihe inye ọkpara ya nọchi n'oche eze. Ịbata ife onye nọ n'oche eze ya sị na ọgwụgwọ ka njụa ọkwa mmadụ nọ n'oche eze, ihe kwu na igwe amụgwo. N'omenala Igbo gboo, onye ka igwe si wee jebe ife, obodo amafọ ya anya sọsọ n'olu ndị okenye ọgwụgwọ izu, ndị akpọrọ cabinet chiefs, ndị nọ nso ya ma na igwe edebewo faya nwe ebe edobere igwe na be igwe, faya nwe ebe si wee dozi igwe. Enwere ike obodo niile gbakọta onwe onye niile gasịrị ebe igwe nọ, maka na odelobi ya bụ omenala. Mgbe ụfọdụ n'ime palace ga-ekochara na dobe igwe bịachikwa ịbata na-achọrọ igwe, igwe nọ n'oche eze, onye iyi etu igwe bụ onye dị ndụ. Ọkwa eziokwu ka nnatara. Mana tata, ndebe anyị, ọ na-awụ ozi ka esi wee chọọ igwe. Ọ bụ na igwe debe igwe, eburu igwe jee na mortuary dobe odogwu. Ifu eze obodo nọ na mortuary, ihe etu igwe dị ya kpụ ozu, ọkwa ozu ka ọ bụ ihu. Ibe ndị mortuary na-eme ndị Igbo, ọkacha ndị echichi, onye ahụ ị na-etu ụzọ ibe bebere ya na plank, ma ọ na-ana nkịtị, ọ na-agbapụ ụkwụ idefuzi onye ị na-akpụ igwe anya ọkụkọ ọsịchọ n'ọnụ. Omenala ọkwọ na mgbu ebe mmadụ gara iburu ozu n'anya n'ahịa kwụsị na onye ma ọkwụ igwe obodo ma igwe ahụ ka nwere ugwu obodo kwuru ife adịrị ebubo ọkwa na uwe obodo arụgbuo, maka na obodo gbara ama mba ibili na-eburu obodo n'ala ike. Tata ihe na-edozi na ndị igwe be anyị, nke mbụ, aga m eti n'ọba arụ ife m na-achọ ka ụmụ mara were na okwu ọnụ m tụfuo nụ m maka onwe m, mana m na-ekwukwa eziokwu. N'omenala Igbo be anyị, autonomous community otu n'omenala anyị, obodo na-eme nkewa ọ bụrụ autonomous. Etu nwa nọ na-achị achị nwee 26 villages, ife a ga-emere ejiri ịtọ amaja ya, ndị buru ibu ejela ndị obere isi nwere ike nwadịkọ ọnụ fa nọ 7 years, nwechaa ndị ya bụ eze na eze mmadụ. Ọ bụrụ na ha ga-enweta seven communities ma ọ bụ six communities, enwee six eze elect, fancha ga na-agwa ji na bebe, na-eri ife niile na bebe. Mana mgbe ọbụla n'ime igwe achị nọ ndụ ga-eme ife, fancha ga-eje ka ndị chief. Ọ dị ka na hapụ ka nkọwa ya ọfụma. Ndị be anyị, autonomous community bụ ife jidere anyị Igbo kesaa before enwe achị. Achị abụrụ achị from origin, enwere ebe asị achị si wepụta and ọ bụrụ autonomous. Etu achị si pụta, ọ na achị nwere ike bụrụ ụmụnna na-atọ, village na-anọ ọ ise bịakọtara achị. Ọ bụrụ na achị dị 26 villages today, chọọ ikewa into six towns, that 26 na-eru ka the bigger one nke ka ibu, enwere nke obere tinye ihe ihe si na another village weta ụmụnna dị ha nso tinye, reason so that na onye this town nwere ike ịlụkwa nwaanyị na this town kama osi na ụmụnna ọzọ. Ime one village a town, only village a town, enwere ike village ụmụnna three that amụkọrọ ọnụ, ndị na-azụ village, they can't intermarry. It's no longer a town. A town, one man, one wife, they have a town. That is not Igbo. Now, I will from this village, I will take this side. Maybe this will come out from our village, or from a local out of or four of them, or five of them, or more. They become a town to be. And when somebody has been elected, you know, another chief, also, it is more than what is in there. It's also. For the next 7 years, when we have a matter, whatever they do, they will under this evil uncle. All the evil can no more within the 7 years they go up. Among your father, each of the community share their evil. Our 6 communities. Then another 7 years, they will see best money to the new community, the original community, the ancient kingdom. Showing a hack of Weber. After that 7 years, making it 14 years, they go their separate ways. Hear their names. Failing to do so, only people can around to go 14 years. I can hear a home who among my after a certain time, possibly all my father, or not going to my father, all my father was. My father, because we buy it. I am the one that's the approach. Now, only go to this community from a certain community, the fire. If we not for the next 40 years, you go to the central ancient kingdom. These other people will come and pay homage as to own this side of the land and become a town. They will no longer pay homage after 40 years to this side. They become a town. But today, government is not no autonomous community. Hapụzie igwe a na-achọ ndị nze, ndị nwe ọdịnala, ndị nwe eziokwu, ndị nwe ebe obodo si bịa, ndị nwe ntọala obodo. Ewezie ndị politician, ụfọdụ ndị 419ers, ndị wetere ego towards campaign na igwe. Ị na-atụ anya ka omenala gaa n'ihu. Example, Imo State. Enugu State is blessed. Chineke got Enugu State because the autonomous community in Enugu State have a sense of belonging. When they are doing it, now they go there. What do you go there? I'm an apostle. But in any way, money goes in by me. But every other time you see, you come one can go more than you. If from first it happens, the follow people overseas. Mụnwa bụ ogbuọla mmekọta nọ ya na mmabe nna na nka ịkpọ m igwe mụnwa ga-ebu ụzọ gaa rịpọtụ gị igwe so that ka a ghara ịsị na m zara igwe maka the next thing we banish from the community. That's the right igwe nwere. But today I know I'm running up. Tata ụfọdụ na-abata n'obodo chie echichi on their own, chie nwa na-ayọ eze mgbe omenala bụ omenala. Exactly, man, no issue now. You will not last 12 days. Or impossible. All and even if they are under by omission of my commission, they are not helping the child. Different people in I need to ka ha ebe a na nwanne m nwaanyị kwụrụ ọtọ mana biko omenala Igbo amaka omenala Igbo ga-enwe ọka ndụ aka alụrụ ala na ihe omenala na-asọ ịma mmadụ ihe ihe omenala na-asị ya mana iji wee mechie okwu anyị niile m kwuru ebe ọ bụla efuru igwe ọsụrụ ebe nke amaghị ihe banyere Igbo oche eze oche afụfụ onweghị onye nọ n'oche eze ahụ fọrọ ọsọrọ ebe na ọrụ multi-billionaire ọ na-pass through a lot of things maintaining the culture maka ọ ya nwere the symbol image of the community how he behaves shows how the community is. Ginger, TSI Benin. That's why I gathered this evening. Afternoon be one. And of course, today is the 11th day of September 2021, and it reminds me of the famous 11/9. Our brother also said something about it when he was speaking. And I'm moved by what the president said at that time. And I think that is the purpose of today's event, so that we can move forward, so that we can have a new course to pursue. And that's talking about the topic for today's discussion, the crisis of the crisis of leadership recruitment in Nigeria. And we have able people here present to talk about leadership recruitment. So on this note, I join also to welcome our brothers. But when I entered here, I said, why did he even call me to anchor this? Because I believe this should be done in our own language. It should be said in Achi, not just Igbo, but Achi. So, ma agbalị ikwu ere m na-ebufe ka o wee banye, maka na ihe ekwu ahụ obere ihe ọ ihe anyị niile kwesịrị ile ekwu, maka na ọchị na mgbe ijiji ebido ekwuru maka udo. Emeka kwuo chi na oge erugo, mana ha oge erugo teta ọhịa anyị ji ya n'ụbọchị taa, oge erugo. Ihe kọrọ ụra ibiligokwa itetekwakwala ụra ka ikele aka na-ebido ebido gwa ebido ebido, kama anyị abụgo njikere ewu na 2023 ọ ihe egwu ịhụ na Achị so ihe eme, ịhụ na ndị Igbo so ihe eme. Aha m bụ John Obitimara. And on this note, I want to welcome the first guest speaker, and that is introducing Sir Greg Anyebike. He is consultant with DFID and World Bank. And he's talking on the topic leadership recruitment. Sir Greg, I don't know whether you're here. Welcome, sir. Good afternoon. I want to stand on the protocol. I would have loved to speak Igbo and all my social media. I don't know the audience. I know it's this one sitting online. So it's going to limit my speaking of local dialects so that we can carry everybody along. It's part of leadership to carry everybody along. We are talking about leadership today. Before I move forward, I want to solemnly appreciate Igwe TSI Benjamin. First, I want to appreciate him for the leadership qualities he led for us before he left for other places where he's believed to be giving leadership examples in his life. So he continues to lead. Why? Because what he's doing, what we are doing today is what he will have been doing if he's here with us in physical. So he lives on. I literally Igwe, so Igwe, Igwe. Ahụkwara m na ndị ọzọ na-achọ ka m sụọ Igbo. Maybe I will mix as well, so that, or maybe I can translate whatever I say. So na ihe m chere na ọrụ na-egwu ụzọ egwu, ọ m na-ekpe asụ ma ọ bụ na ọ na-esi. But mụ wee bụ na akwalite nke a. Ihe m chọrọ okwu may not be the first thing to say. However, what I'm saying is also good for us to understand leadership recruitment process. How many minutes have you got? Let me take 30 minutes. Recruitment process leadership, governance and electoral cycle in leadership recruitment. And I will go and do them one after the other. So in these 30 minutes, we're going to talk about governance, we're going to talk about the electoral cycle, we're going to talk about leadership recruitment. And let's see how they all come together. Ka anyị kwekọta ha niile ọnụ, ka anyị bido na leadership recruitment. Onwere onye chere chọrọ ọrụ ka onwere onye chere chọrọ ọrụ ihe ebe dị ọzọ nje chọrọ ọrụ. Even in the private sector, ihe calculation je woje asịna na-eje procurement process, asịna na-eje interview process, ha ncha socha na recruitment. So na etu ahụ anyị si eje achọ ọrụ, ejekwuru ọga anyị ma ọ jekwuru onye isi, onye isi asị anyị gbara ọrụ ka ekwupụtara akwụkwọ isi na-eyi ị gara ilefute JAMB isi na-eyi. Did you do your youth service isi na-eyi? Ọsịwụ ngwa, prove it to us. Ìṣúná ìfọ̀mẹ́ nǹkan sí ìfọ̀mẹ́ nǹkan sí ìfọ̀mẹ́ nǹkan sọ ekwele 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 it's okay, play pass ya gbàṣẹ òru lọ. In that way, that is how leadership recruitment is for every place. In government, leadership recruitment is in the community, leadership recruitment is lọ́ọ̀dún ọmọ age grade, lọ́ọ̀dún obodo, otu ụmụnna, leadership recruitment. Ọ nwere chọrọ ịkpọrọ ya ma leadership recruitment. Ṅaa ntị ọfụma, ṅaba ntị mma. If you are irresponsible in leadership recruitment, you will get an irresponsible leadership. If you make a mistake in your leadership recruitment process, you will pay for it, and the more one you will not do it, you will pay with your life, because there are certain things leaders do, there are certain things leaders say that preserves your life, and no one go ga kwuo ndụ wa agbasa. So na as it is, leadership recruitment is the same thing with every other recruitment we are talking about. And then let's talk about governance. Governance, governance dị iche, leadership recruitment dị iche. And the governance ewu National Development Plan náà ẹ̀rẹ́ kẹ́ ẹ̀ ṣe ẹ̀mẹ́ na ẹ̀ẹ́mẹ́ budget lẹ́ẹ̀mẹ́ budget ẹ̀mẹ́sà budget àṣìwòté ego ka e wee merie ihe na budget. And if in the cycle you do not look back, you will make mistakes in future. Even government, before the governor presents a budget to the House of Assembly, the governor will first of all review the previous year's budget and say, in previous year, this is what we have done. In the coming year, this is what we will do. So in a widely historical perspective, that means if you want to recruit a leader and you recruit onye oshi ma ọ bụ onye ama ma ọ bụ onye mgbara ajọ mmadụ, then be ready to take ihe onye ama na onye oshi na mgbara ajọ mmadụ mere ewu, because if you don't do it, if you don't do it for reason of na onye nke a ma ọ bụ nke a, you will pay for follow it here. I've said this. Process, governance process. And when I hear the government na-eme, ihe ndị gọọmenti na-eme, then when you talk about electoral cycle, oge erugo is the theme for this. Mana oge ruru 4 years ago, 3 years ago, because immediately emechara election, oge erugo for the next election. All one year, all 6 months, all 3 months. Immediately emechara election, the next oge, the next election will go. That is what it is. Mana ndị mmadụ na-eme emecha election, ejere ahụhụ arahụ ụra without any historical perspective. Almost 6 months, over one year, ebido bugharịa ihe eji ememe election. But the truth is that once election is finished, oge erugo for the next election. How? I will explain it. In the next few months, maybe the next 6 to 7 months, general elections or leadership recruitment process at the local level, at the local government. In the next 18 months or thereabout, general election, leadership recruitment level at the presidency level. Now, what is electoral cycle? It is that process mgbe ị na-eji akpọkọta ihe iji abanye na governance. Na election ka a na-akpọkọta ngwongwo eji abanye na governance. Ngwongwo dị ka service delivery. Ọ bụrụ na iwuo, that is why onye na-azọ, onye na-eme campaign, mmechi ụlọ ọkụ, mmechi ụlọ mmiri, mmarụ ụlọ ụzọ, mmechi ụlọ school, mmechi ụlọ ọrụ. Those things are governance things that we must have in governance. Ọ bụrụ na ihe kwuru na election, emechaa election, ewere ije tufuo, ị ma na ịdịwo ready for the next electoral cycle. Now, what we are doing today is civic education, and I must say that now, whatever we are doing today is not early enough. I don't know you when it stopped, when the election stopped. We are starting it late. But it's better late than never. Making an election issue based. Setting agenda national government. Open an election. The first thing that we should do is to see how all I'm not like going down, I'm not like going down. Let it be that no, you must things like road, things like electricity, things like water, things like health, education. Those are the things that should form election agenda. And what we are now trying to do today is how can we carry everything up in the election to the Fubanye Igbo governance? Please, can you give me one? This in the electoral process, Igbo governance process. And it's on the assumption. What assumption are you with? Number one, what we are trying to do today is the only voice of people before, during, and after election is very, very important. For example, we know that the people during the election had a wrong do everything before and after election. Number two, votes now this stronger when it is either to political or sectoral or democratic base. Hello. Ndị okenye gbakọ nnukwu na-adị strong. Ndị youth gbakọ nnukwu na-adị strong. So we believe that if we all put our voices in the electoral and governance process, it will be stronger. And we also try to have an assumption that for every good thing that comes to any community, no one will come to people come together, people partner to bring good things to every community. And that is what we are talking about today. So the big question is, how do we achieve seamless link from electoral to governance cycle and vice versa? So we listen to this. I want to make an election today. Enwechara nkwa Those things are which was told you when they come for campaigns. How do you, bring it up after election? Because every election, we will now take up those promises, and it becomes part of the plan. The person has election. So when it becomes part of the plan, the person will now say, "This is how much I'm going to do it." Because how much we only we will wait and learn those things. So those are the things that we now form part of governance plan. For example, I remember people asking, no, the budget, no, the budget. All the election, the budget. Either our budget, so what it means is that if during the election you are told about a road, she the budget, you go to come on 111. However, we must work with what we do. So, all that you will be able to remember, she makes an election. Who You won't listen to him if he does not talk to you or do that to you. So, only that is all I like. So what it means is that if you do not push up your voice to make sure you hear from the when they make election, then they remember the election. Because you will get your road, you will get your electricity, you will get your water. If you do not speak up, that is why the assumption is that voice, our voice is bigger, and our voice is what takes equal governance. So if you cannot say, if you cannot talk, if you cannot if you don't bring it up, nobody will bring it up to you. So one of the things that I want to take on today is that we must talk. So if you behave irresponsibly at that election, I want to at the end of the day, we get for nothing. And what you do next, nothing. So what is very, very important that our voices count, and they are working around for the budget. Before I do my election, all the reflect on It is very important that you reflect on it so that you now make sure that you open if you behave irresponsibly and take money and forget about what you have promised, the choice is yours, because here we have any good thing. Leadership, now, leadership recruitment start from your home. Ndị afọ na-alụ ọrụ n'ụlọ, ndị afọ na-alụ ọrụ na ọfịs. Kedu ka isi recruit ha? Is it by merit? Is it by merit? Qualification gị bidokwa na ụlọ gbalụọ aka. Abịa n'ọfịs, ịgbalụọ aka na-echezi mbọsị ejidezi gị n'ọchịchị ka ịpapọm ọrụ njas. O wee bụrụ prọfọt. O wee kwurụsịa, wesị ife na-eme anyị bụ na ọ na-abụ emesi elekshọn a ga-amalụ ụlọ. Na-echezi ka 4 years kwụsị, ọ bụzi Na-emegide. Forward ever, backward never. Biko kụpụ ụmụ ya aka. Anyị na-akpọbatazi ndị egwu maka emesịa anyị ga-ajụ ajụjụ. Emesịa microphone a, onye ọbụla nọ ebe a ga-eso wee kwuo maka leadership recruitment. Mana anyị na-akpọbata ndị egwu ka anyị wee na-adadesi ma ndị anyị nwere, ma nke anyị na-eri. mkpa ọdịmma ndị ọdụ, ọ bụ sọ ọdịmma nke ugwu. Oge ihe m na-eme ndị ọdụ na-emepụta nnukwu. And leadership na-atụ atụ kara abụchi atụ nga. Ọrụ nke ndị egwuchi kara abụchi atụ nga onye ahụ emebe ahụ. O nwere ndị na-eme ahụ ha eme ihe ha ala ọdụ ha. Ọ ka leadership ọ bụrụ na ndị nwere politician ọzọ n'ihi na ị ga-abụ ezigbo onye ọchịchị neba. O nwere ndị na-achị achị ha na-enwe ihe mmetụta maka ndị ogbi, maka ndị akụmabịa, maka ndị ọnya, ma ndị akụmeri. Mana leadership, onye ọ gụrụ ahụ ga na-enwe mmetụta maka ndị ọzọ. Ọ bụ ha leader maka ego o nwetara, ọ bụ ha leader maka agwa okwu ịnyagharị Igbo, ọ bụ a leader maka na ndị ọzọ ihe mmemme ndị ọzọ na-emetụta n'obi. Ọnya bụ leadership. Na nsogbu anyị nwere na Naịjirịa ha na ọtụtụ ndị mmeri anyị enweghị mmetụta maka anyị. Ihe ha nwere mmetụta maka onwe ha na-aka ezinụlọ ha. Ọnya bụ nsogbu anyị nwere ha, maka ọ bụrụ na ihe mmemme ndị ogbenye, ndị ahụ ma ndị onwe ka ọ na-emetụta, nsogbu ahụ anọ enwe mmetụta a na-aka n'eji enwe ọgba aka, maka mgbe ụfọdụ iwe enwe na-ezu ha tiri egbe tiri nkere ọ ha agbasiba ugwu. Ọnya bụ ihe nọtara ahụ leadership. Thank you, sir. Maazị Ndewo, ịgwara ike m n'aka. Ọ sị na leadership bụ maka onye ife mmadụ ihe na-emetụta n'obi. O wee sịkwa na ọ na-atụ atụ ka ahụ. That is to say, a clarion call for us to be alert. As you are aspiring to be a leader in any sphere, just know that you have to control your spirits. Maka ọ na-atụ atụ ka ahụ. That is what Maazị told us. Thank you. Maazị, over to you. First of all, there's no one leader. Leadership is all about the experience you have. It's all about, it's a gift. And you have to upgrade yourself before you build that position. And the problem we are having today, just like when someone who studied the farming, when the person minister for education, you find out what we give out, we don't give us insurance. Why are positions? Because they have people working ahead of them, and maybe they are appointed to be in the because they have not because they have the experience. Because they have they see themselves as an opportunity to be in that position. So the problem we have is the output will be very dangerous because you give up what you have. If you don't have anything, you don't have what you are going to give up. That means you are going to be the negative part of it. So the opposite of what you are expected to give. So the problem is from the head. The problem is from the people who are not appointed to the correct positions. So the problem you have again is Igbo. The radical. Let me say a The little, radical. a little thing about leadership. Leadership is all about what you know that I don't know. What you know that I don't know make me superior in whatever may be the seat I'm living. So, if I'm my man, take for instance, na mụnwa nwere idea on how to organize, nwekwa idea on how to approach people with manner, without any bit of favor. Then the community afụ that na enwere m the urge to lead. You cannot compare it with somebody who just know how to dance. Ife njikọ n'onye ahụ bụ na I can lead the public, I can talk to the public in a manner that they will understand it. Leadership is also all about ife ọbụla ị na-ekwu, no matter the language, no matter how, no matter the style, no matter the formula, the people will have interest in you, not particularly in that person you are doing. So therefore, before you can boast of being a leader, you will be sure of at least a particular thing: being truthful. Truthful in the sense 75% of 100. Because we are all human beings. We cannot boast of being perfect. It is only God who is perfect. So, as a leader, you can boast of being a truthful someone of 75% so that people can believe you at any point of time that what you are saying or the way you are leading them is true. Maka na a ga-ewele anụ maọbụ azụ enye oke olebe. Iwere azụ maọbụ anụ nye oke ka odebe. That is the problem we are having today. O nweghị ife ga-eme ka azụ ahụ hapụ ịgbakọ ọnụ maọbụ ka anụ ahụ hapụ ịgbakọ ọnụ. By the time ndị onye nyere ya ya ga-asa ya wepụta ya ọma disease ebido nwebe crisis. So I will not say much thing ga-agafe nke a kwuru na na-abụrụ na ekwenyere m na problem anyị na-enwe taa, particularly in Nigeria, bụ leadership, more especially na na-ewere ya bụ leadership wee nyefee n'aka ndị na-enweghị ike imewe ya dị n'ime ya. Anyị wee na-enwe nsogbu because maybe na nwanne gị nọ n'ọkwa magoro elu, o jiri ya setụrụ oge, whether you know about it or not. So my advice today bụ ọsịta adịbala mma, ọ dịrị mkpụrụ ebe ahụ onye ga-eme m sụrụ ya ihe ka Nigeria dị mma. Ekele m unu. Thank you. Thank you. I'd rather agreed with our father, Chinua Achebe, that the problem of Nigeria is simply and squarely the failure of leadership. Thank you, sir. Today we are discussing, part of our agenda is the crisis of leadership recruitment in Nigeria. Do you think that leadership recruitment in Nigeria has reached crisis situation? Reached crisis situation as we described. I will be explicit in this. Looking at the question, I would say that leadership, as it concerns Nigeria, is one of the most things that we have not gotten right. Ranging from the calibers of men that are leading us. One is that looking at the range of men that are leading us, we find out that it brings more crisis, just like you said. Now, you give a man of 70 years, 70 years to be the president of a country. I don't think he has that the youthful mindset at heart. Because we'll be thinking upward. But to bring a youth or somebody that is more enlightened, I think he will produce something more reasonable than this upward leadership that we are having in Nigeria today. Looking at Nigeria now, let me give an instance. When you have somebody that is not enlightened, let me not kind of digress. When you have somebody that is not enlightened, that has school sat, just because it's opportunity to be a major and the rest of them, then people now start clamoring that they want him to become the president. I think he has nothing or little to offer the country. And the second thing there is that people around him is not even helping the matter, because they don't have the quality of a leader in them. They are not they are selfish. Let me just use that word. When our father there is explaining a leader, what's in a leadership has to do with only one. Those people who claims to be our leader, most especially as it's concerning the youth. I'm the youth, that's why I'm pointing at the youth. And what like the youth. When you look at the executive and the calibers of men in the executive arm of the government, you will not see a youth. Even the so-called NANS president, because I'm a student, the so-called NANS president is up to 50 years and he's not a youth. So they don't have the youthful mindset, and that has been the problem. We the youth, we are clamoring for the youth to be in the position of leadership. I believe the organizers of this program, they are still youth. And the mindset is for us to bring out a youth that will take this nation to a higher stage. Because it is time. Okay, Rugo, just like the topic, the team says, okay, Rugo, it's high time everybody will awoke so that we'll take this nation, we'll take Achi, we'll take Oji River to the higher stage. When you look at Oji River is not developing. Because but when you put a youth there, when some people that are youth are there, you see something going well. So, as your question is, leadership in this country, in Nigeria, even as it's concerned with traditional rulers, because when you look at Igwe now, sorry to say, most of Igwe are the old. I know you are now. But any the new ones, I will wait now. I don't have the new ones, people like us. I am I'm not the problem and the way in Nigerian politics today. Because now it's not the old men being in the politics. Then at 2 will go. You go, okay, you go. I need a youth in a budget, even in the village, whatever thing I am, the youth president in Arno. Like a man, I rest my case, thank you. He has spoken the minds of the youth, I guess. For him, leadership crisis in Nigeria starts with lack of youth in the governance. Lack of youth, and you've been nodding. I'm very happy to be here, to be in the midst, and in the service individuals. Very much happy. I'm equally happy to be part of the discussion this evening. The issue about leadership crisis, I mean leadership recruitment, whether it has reached the crescendo or a crisis, of course it has. I'll put it like this. The square peg cannot fit into a round hole. In this country, we have grown to see a lot of anomalies and so many practices So, leadership recruitment in our country, in our society, in our community, it has passed a crisis level. And if our people feel that tap go, if we can tell ourselves the truth and take some steps back and correct some mistakes and call in people who are qualified to be in place of leadership to come and take center stage. It is then that this country will move forward as we all have been praying for. Thank you very much. I don't know that no woman has spoken here, and I am very, very gender sensitive. Very, very gender Achị. Ọbụna dịbe nna m bụ Obune Iyi, o jikwara ya kpa mkpamkpa n'ezinụlọ be nna m, maka o nwere mgbe ọ gbajiri dọrọ, ọ sị ka ya jee mara ma ọ bụghị onye ahụ ha na-anụ gbanweziri na be nna ya kpawa aja. Ọ bịara ebe ahụ, obodo dere, nke mere na tata Chukwu rụọ ọrụ ebube na-aga. Ana m ekene Chukwu na igwe anyị bụ igwe ụmụ ogbenye, igwe ndị na-enweghị di, igwe tọrọ ụkpụrụ ama ngwụcha agwụcha ụwa agabiga. Ana m asị ka Chukwu daalụ n'aha Jizọs. Onye unu na-anụ onye ya bụ Ambassador Mrs. Juliana Ilo, the president of CWO St. John of God, Enugu Akwachi. Ana m asị ka Chukwu riwe otuto, ebe ọ bụ na ihe a na-ekwu maka ka anyị kpebie ka a ga-esi wee na-aghọta ndị ndu, ọkachasị na-achị ma ọ bụ na nkwachị n'ụzọ pụrụ iche n'Enugwu a, na ịdị n'otu amaka. Anyị na-asị ka Chukwu nara ekele n'ihe o mere n'ụbọchị taata. Onwe ya dị ka nkwekọrịta ego anyị bụ azịza, onweghị onye pụrụ ịgbaji anyị. Ọnya ka ji asị ka Chukwu riwe otuto. Ihe o si n'isi nwa ya nwoke bụ ọzọ, onye na-akpọkọta anyị n'elu mkpụrụ nna ya bụ igwe, ụbọchị taa wee dị ka ọ dị. Ana m asị ka Chukwu riwe otuto n'aha Jizọs. Ana m ekenekwa Chukwu n'isi nwunye ya bụ Lọlọ Joy Ibeneme. Igbe ọ na-aga ọchị m nkwakwa, ọbụna dị mgbe anyị gụrụ akwụkwọ, nwunye ya na-aga hand in hand. Mbọchị Chinonso na-anụ nwaanyị, ọsị m ha nọrọ ebe ahụ bie ka anyị bịa ebe a na anyị mụta chi were mee n'isi ha. Anyị na-asị ka Chukwu riwe otuto na nkwekọrịta anyị na-enwe n'ụbọchị taata, ka o ga-esi dịrị anyị n'Enugwu a, maka na esila na-ebido n'ụlọ ama mma bụ ezi. From Enugu Akwụta, from Akwụto Achị, from Achị to Oji River. Ana m asị ka Chukwu nara ekele, maka na anyị ga-abụ ee anyị abụ ee n'aha Jizọs. Thank you, Jesus. Sisters online, outside Achi, those in different places that are watching us live, and they will want to also contribute to this topic: the crisis of leadership recruitment in Nigeria. Welcome. Let's hear you. And they go to the all the way. Thank you very much. And may God help us and help everyone. In the name of Jesus. I got something on WhatsApp. Who is this man talking? Make it out. I'm a program on our way here. I'm a program on our way here. You are the program. pleasure to be in this lecture and a very good opportunity for me to bear my mind in respect of ihe na-eme n'Oji River. Politics Oji River adịghị anyị mma maka onwe ha onwe ha nọ n'Oji River mma. Oji River 20 years ago, like n'ụlọ obodo Igbo ha lata ahụ oji ha na-ama ahụ oji ka ọ dị ha. A lot of our brothers, I am disappointed that I didn't see most of them here. Malaka be like all ka ha nọrọ n'ihu ha ka anyị gwa ha na ihe ha na-eme ka ha si eme exploit Oji River ha. And I'm sorry to say, mana ha sị na nwere akụ banda echi ọ na-agbanye ka ala ya na mara na ahụ. So, and I'm going to say it here now, ọ nwekwara mgbe ọ na-eru amara egbe aka maka isi ya mmadụ anyị votu ji arụ ha sị ha ga rụọrọ anyị ọrụ ha ala arụ, ma ndị igwe ma ndị ụmụazị ma ụmụ m ha anyị niile enwe ihe emume ọdụ and o tewe anyị mkpuchiwere nsi aja iwe m. So I'm very proud to say it here that igwe late igwe Ibeleme. So biko, anyị bido ụta lọgharịa, ọ na-adị mma, mana ọ bụrụ na anyị continue lọrọ ụlọ anyị nọ, I don't think Oji River may change from being a junction local government. Ihe anyị nwere junction town and ọdụ ụmụ mmadụ, we are being exploited by our brothers and ọ dịkọla ha bụrụ ụzọ. I think also Chidia Ibeneme for organizing this and giving us the privilege and this platform to bear our mind. And then my most of our brothers who have been doing this, they are supposed to be here. So how am I have that? Thank you. Thank you. How do you feel then? By the people they even recruit while they are in office. That is how you know who passed through a particular office. And I cited an example of a recruitment we did in our office in 2015. Whereas a lot of staff were employed through the services of a particular senator from Nsukka zone. And I said, by the time they will get into leadership positions, it is these people from this zone that will occupy from managerial position to directorate position. Because they were the only people employed in 2015 in Radio Nigeria. And so if we have our people in ministries, commissioners or whatever, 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 and we don't feel them, they are cheating us. It's time we ask question. Ka chụba ewu ojii, we beggared. Ask them question. What is happening? Who are you recruiting? How many people from our place are you recruiting? That is where it starts. If not, come on, no, no. In Radio Nigeria, we are just few, and everywhere I'm going, look at my sister, I'm carrying her along. Because I am I am that are from this cemetery. adịrọ. You know? Eh? And that is what we are saying. Because at a point, recruitment was coming from up. The senators we are employing and sending down to us. They were, and it is only one senator from this area that was busy employing. Where are the other senators? Thank you. I rest my case. And I call on also, his title, I don't know what I'm permitted to call his title as a man, because I'm decided that. Eji m afa Agbarụoge Foundation. Eji m afa the family of Igwe Ginger Tesa Ibeneme of the Blessed Memory. Wee na-asị udo dịrị onye ọbụla bịara ebe a wee nọnyere anyị taa. Ọmụ ọzọ Ginger Ibeneme nọmba 2. Ọmụ ọzọ ile ngwuru. Ọmụ ekere. A ma ekele ndị niile gbara n'ụzọ wee nọnyere anyị na mmemme a. A ma ekele ndị jọjiri via the internet. Thank God for technology. Elugwu ahụ achị agakwuru digital. Ha agba ha aka apasị. So, ana m asị na onye nwaanyị ga-edu onye ọbụla wee na ọsụsụ na ọbụrụ nne ewu n'ọla achị ekwe. Anyị na-ekele unu wee na-esikwa na about a year from today na a ga-agbakọkwa ọzọ wee mee the part four of annual memorial lecture na September next year. On 1st September, I get celebrate the birthday, the 75th birthday and the 5th postponed birthday. Wee na-asị onye nwe akwa ọhụrụ ume n'aha Jizọs. Ọgariri kwelu! Ọgariri kwelu! Ọgariri kwezuolu! Yes. Ihe ọma abịago be anyị. Otu a ka ọ gara adị na-aga n'ihu n'aha Jizọs. Biko, ana m asị ka udo nke Chineke debe anyị niile, chebe anyị ma kpuchite anyị, ka a wee na ezinụlọ anyị dị iche iche udo na ịhụnanya. Kedu ihe ka a mara ụbọchị nke tata wee kpọọ mkpụrụ n'ime obi anyị wee baa n'obodo anyị Enugu ahụ na Naịjirịa uru n'aha Jizọs Kraịst onye nwe anyị. N'aha ndị ọga riri bịara ebe a iji wee kwado Agbarụọ Foundation a na-eme taa. Ee, mụnwa bụ Chief Chimeremeze. Ọ n'ebe a ka esiri m echichi a na this palace. Ee, ọ anyị kelere ndị bịara be anyị n'aha ndị ọga riri ka anyị ji ekele mmadụ niile ndị bịara ebe a wee na-asị ee igwe anyị tobi, maka na mgbe a na-ekwu okwu igwe na-ekwu ihe niile anyị nwa bụ obodo gbara izu kpebie na ọ bụ Enugu. So igwe igwe ndị ọga riri na ogo maka na ọga riri mmiri ugbu a ihe mgbe na-ekwu maka ọga riri mmiri ugbu a ihe ọmụ bụ elu ire elu ha ga-agabi agabi. Igwe ndị ndị ibe na-eme bụ ole dịgasị and ebe ọ ka anyị nọ tata and mmadụ no woman being Enugu can destroy the foundation maka na ọ na-ekwu that foundation ebe a ka anyị nọ tata. So ọga riri elu ma nwoke ma nwaanyị ma youth ma agadi ma ndị echichi anyị so gị n'azụ. Chineke emebere Your vision and your dream maka Nigeria, maka Ojukwu afọ obodo niile, God will see you. So ndị ọga anyị chọrọ ịhụ gị n'iro. O nwere obere ihe ha ji sị ka ha ụmụ ya ji ha zie gị. So ndị press na ndị mmiri okwu na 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 nke ọma ha na Jizọs. Anyị chọkwa na ọbụla ịlọ anyị si ma ụlọ kwadoro elu. The important thing in giving is the heart. That was why when a widow gave her mite, in the midst of the millions, Christ recognized the heart of that widow. Whereas the biggest giver among all the people. Akwụkwọ nsọ sị, faith, honesty, righteousness, ihe niile e dere na the Ten Commandments, all of them, but the greatest of them all is love. Ịhụnanya bụ virtue kacha virtue niile. Ọ maka ịhụnanya ruru obodo anyị ruru njide anyị. Maka ịhụnanya ruru obodo anyị ruru wee sị, unu ama nkwe ka obodo anyị gbalie. Maka ịhụnanya nwụrụ ndị igwe nta ibere n'ụlọ anwụ ụlọ. Unu ji wee sị na unu ga-elele anya obodo ya. Oh, yes. When Jesus Christ came to preach, abịasị ahụ ụmụ nwanne ya na nne ya na ha na-achọ. Wee sị na ndị bụ ụmụ nwanne m bụ ndị ndị agha. I appreciate you from the bottom of my heart. The struggle anyị na-eme bụ maka eluigwe. Exactly. I can boast. I can boast to myself. I can boast to myself. But ọ bụrụ na m afọ eji chukwu ka ma ọ na mmemme gịnị ma lee anya n'egwu a mere anyị si nọrọ ha ahọla ada ere amaghị ihe ji. So onye anyị lechara anya wee sọ anyị agba ha bụ. Yes. Uru wee soro ụlọ eso na-abụ izu ọnwụ. Mba. Gburugburu m kwa. Ụlọ eso na-abụ izu ọnwụ. Ndị abụ izu ọnwụ zesara ọnwụ. Ụlọ anyị ga-eme ndị ọga anyị. A na-abụ ụlọ ụlọ, a na-ebi nri, a na-abụ ụlọ ọrụ, a na-abụ ụlọ ọrụ. Mana akwụkwọ nsọ mere ka anyị mata na anyị ga-azụ agba na anyọ. Oyibo. Onwe ihe ga-eme gịnị? Ame anyị. Maka na ihe nọ n'ime anyị karịrị ihe mere gịnị? Eme ha. Ọtụ ụmụ ọkụkọ nwe aka. Anyị enyekwakwa ohere ka ndị na-emebi iwu si na mmebi iwu ma eme gịnị? Akwụkwọ nsọ sịrị na ị ga kwere mmadụ okwu Chukwu okwenere ọgụ kụcha akpụkpọ ụkwụ gị. Ebe anyị nọ ugbu a wee kụcha akpụkpọ ụkwụ anyị. Yes. We are entering to the next phase of this journey. Anyị na-abanye n'agba ọzọ. Yes. Na njem a anyị na-aga. And anyị so wa gị ya. I am promising you people. We are with you. Mgbe anyị bidoro ihe a ka m nwere uru. Letere ero etere asị. Asị ala afọ Na anyị na-afụta. Na ihe ntụziara ụlọ wee pụtara fịọ. Ọgwụcha. Kama amaala ha pụtara fịọ. Ọwụrụ na ahụ pụtara fịọ. Igwe! Listen, I cannot fail you. I cannot disappoint you. Onwe ememe tii n'Enugwu a mma afọ ụlọ their dream. Yes. The worst thing ga-eme wụlụ abịa vote ụlọ eru. Ka ọ bịa wụlụ atụ vote. Anyị na-atụ vote. Anyị na-atụ ya. Ọ nọ ma nwụrụ ma mma nwụrụ. Ya nwụrụ. Ya ya bụ. Igwe anyị. Abịala Enugwu a mụta. Onye ọbụla ma ihe nche Enugwu a. Yes. Ihe nche Enugwu a bụ ọnụ m ekwuru eziokwu ụlọ. Agwa anụ ntị. Ọ nwatakịrị woro ọlaghachi ihe mmadụ na-ebelahụ akwa. Ọ bụ ọ ya mere. Bụla tụọ okwu. Chi were abụ ejikwa onye ọjọọ wee kwa ya ikwu. Mgbọrọgwụ. Anyị anaghị Enugwu agwụ mpokọta. Enugwu agwụ anaghị anyị mpokọta. So biko ji nwa obodo si ụmụ nwaanyị Anambra steeti bụ ebe si na. Thank you. Ana m asị ụmụ nwaanyị Enugwu agwụ ndị ọgaranya bụ ebe si na. Ise. Eziokwu ga-apụta. Eziokwu ga-emegide ya. The important thing here is that mmadụ kpechaa ikpe, o nwere ikpe dị ka ikpe Chineke. Maka na ọsọ Chukwu na-ahụ okwu mmadụ. Enugwu agwa enweghị oil. Enugwu agwa enweghị mineral resources. Ụlọ Enugwu agwa nwere oil ma o nwee mineral resources, achịla o nwere ike ụlọ nwere ya anyị mma. But we are about to sacrifice. The power we seek is the power to better the lives of our people. Ọkwa anyị mma achọ ọwa ọkwa a ga-eji wee mee ka obodo anyị gaa n'ihu. Ọkwa anyị mma achọ okwu ụmụ ogbenye wee suru aga. Every time ka m na-ekwu ya, o nweghị obodo mma anọgide ọ gaa n'ihu, ọ mmadụ na-eme ka obodo gaa n'ihu. Nna m sị na onye riri nkirika bụ okwu nkirika okwu. You cannot give what you don't have. Ihe a na-ekwu maka ọchịchị leadership. Eziokwu ọchịchị na-atụ atụ ka ahụ. Wetara na anya mara ndị ọtụ na ndị ọtụ. Ịmara nwere ndị mma aga akwụ jibe. Ha kwụcha jibe wee were akụ ego. Mana ịhụ ha adị nkịrịnka nkịrịnka ahụ. Mana iwe ya bụ ntụrụ abụ enyejuo ahụ. Onye ka eji eme kwa okwu izu. Anyị esiri ori. Abụghị nwa ọrụ oyibo ibe anyị ma arụ ha mechasị anyị arụ. Some people in your community are from here. Some people in my community are from yours. In agriculture, and they went assimilation. But what we now, join our own now. And in the village arrangement, because I migrated, one Obu assimilated me, and I will become legally part of that family. This is agriculture. I can brag to you because if I brag to you, I expect I won't take it as arrogance. And Achiman is proud. Achiman is so proud that we know this naturally. Our dance is about bragging about our exploits. Our banter is about bragging about our exploits. From the most mundane to even exploration, to resurrection, to what they call robbery today, but the white man called colonization. Achi came into this territory and conquered this territory. My community was one of the last migrated. Most of my community migrated from Ago, the current day of local government area. When we arrived, the insurrection led by Ndam. Two communities, Enugu join. So sometimes I claim that Enugu and Enugu actually founded Achi. Because the town called Achi was founded long after Achi died. When you look at the Achi cosmology, the principal shrine Achi is not an Achi. Enugu Awuhachi. Why is the principal shrine in Enugu? Because Enugu, the first one child of Achi, founded Achi. Long after the father had died, it's an amalgamation of different nations. Achi gave birth to about 9 kids. Others were also migrants. Remember that the Omenachi, Nachi were also Ochu, Balaleka. Ebe ọ gbagara wee gba, ebe ọ gbagara Awuhachi as at that day. He ran away from his community and settled down here. So Achi was founded so many years afterwards. And it was not founded before we arrived. Because Achi has always been 12. Meaning that we have arrived before Achi as a nation was founded. And the Enugu had a representation in the 12 tribal chiefs that constituted the Emume. Before Emume ndị Ichie. Before Ichie Oguneto Ogunese. That 12 cultural warriors that constituted the leadership of Achi, Enugu was always represented. The last of that stock was Iloka. Iloka was There will be a gun duel, one person will die. In that gun duel, there was an accident. Two of his kids, Ikechukwu and one new man, the best one. This is Esther. So this is not a night for too much talk. When the time comes to speak, I am lucky to have a father who was lucky to have interacted with elders. Eh? This is going to have fragments of life. Today we talk about leadership recruitment. Today we talk about the impact of leadership recruitment in the development of a society. I've always opined that leadership na ọtụ imebeghị ọlụ ọtụ okwu chi onwe ebe ahụ, you continue to disgrace yourself. Maka na asị here you have some Hausa title. Here you have some high chiefs in this kingdom. That is also first to Nebuchi. You have about 3 elders here. This man is a chief. This man is a chief, a chief. He was a part of the security guards of my father, and so on and so forth. The honest truth. People of this community, where their mind lies, know their capacity is. People use language, people use threats, people use propaganda to sway people, to scare people away. Even him, when he lives today, people will ask him, why did you go there? Why? Why? The Bible says you shall know the truth and the truth shall set you free. This community has no king. In this community, you get a king. Not just about any king, but a befitting king. Yes, sir. If it takes 100 years, you will do it right. Yes. Yes, sir. So I have come to introduce my people to you for them to pay homage. Because you are not only a reigning and ranking traditional but a personal friend to my father for so many years. Obviously. You're a friend of this family. It's coming. This boy calls you father. Have no hand. Igwe OZ. Igwe Akwabata. This boy calls you father. If you put a monkey down, Ọ dịrị unu na mma. Ọ Onye si na ihe ndụ mmadụ dị mma, ọ dụrị na mma. Ee, and onye mmachi udo kwudo mmadụ. Ihe m nwere ikwu n'ihe n'okwu, achọrọ m ịgawa na hit. Sọsọ ihe m nwere ikwu owu. Onye m bịara bi bụ Akpụnobi nke mbụ. Bụ ezigbote enyi m nwoke. Mụ na Edo Aga. Mụ na ya adịgo for almost 20, 25 years before eme ya igwe. Ọ nwe ihe mmemme ọbịa, ọ nwere ka m nọ ọbịa abịanwụ. Ọ nwekwa aka ọ nọ ma abịa. Mgbe ọ ga-emere ka ma mgbe ọ ga operation, ihe niile ọ na-esi emere ka mkpọ ma anyị na-aba na-akpa. Ihe ji ekwu iwe, ihe m bịara tata bụ ịbịa pay ya respect. Tata ụbọchị eji echeta ihe maka na ọ ikorobịa ka ọ wụ. Onye si na jinja awụ ikorobịa, ya gwa m ihe ikorobịa. Ghọta m ihe nwe ikorobịa. Ọ dị m happy na mụ bịa. And one other thing m na-ekwu bụ na ọ dị m happy na nwa ya nwoke echezehụ nna ya. Ọ sị okwu nna ya echi. Ọ sị na ikorobịa dị ebe ọ na-adụ. Mmiri a sị na mmiri dochacha eme gị ọ dọrọ ka ọ ọ dọgburu ka ọ dọ. Na biko ekele m unu. Ee, unu si enye aka ka udo chia n'obodo unu, ọ tọgburu m obi. Onye nke m tọrọ n'ofu nna ofu nna a anaghị na-arụ. Ọ bụ unu ka arụ. Ntu so ihe m ji wee na-ekwu iwu mụ na unu dụ. Otu ọ bụla o siri dụrụ ama ka e mere chịkpọọ m na mma abịa. Enye aka mụ na ihe niile gara ọfụma. Ọchịchị bụ Chineke ka ọ dị n'aka. Ọwụwa mmadụ. Ka ọ sọrọ chi mee ma Chineke akwadoghị. Ọ mana mgbe ọbụla Chineke m kwadoro ihe ahụ ka o mee aga. Anyị ebegharị ya akwa, a nụọrọ ya ọgụ, a akparị mba, a akọrọ ya ọnụ. A jụrụ na m awụ igwe na-adụ. 12 years ago, ha kpọrọ m bịa were igwe, m echi mma na m awụ igwe. Jinja kpọọ m sị m, mmakwado ihe m na-eme, eji na m awụkwa igwe ahụ. Gaa gaa. Ọzọ bịa mụ na mụ si na m awụghọ. Chineke na onwe Chineke anyị na-efe. Wee sị m, mmekọta jụụ nke a, ihe mụ na ihe mere m wekwara. Mụ si n'ọsa, achọ m nsogbu ma ọkwa ka m mere wuru igwe o. So biko ihe m na-agwa unu bụ a sị na mgbe ezigbo mmadụ nọ n'ọchịchị ihe adị obodo nwee ezumike, mana mgbe ọbụla ajọ mmadụ nọ n'ọchịchị ihe niile bụ isi ihe mmanya Chineke ga-adokele ezigbote ihe onye mmachi Enugu Akwụ na-enye Enugu Akwụ udo, na-enye ha ọṅụ, na-enye ha ọganihu, na-eme ka ha marụ Chineke na biko ya were ọnọdụ. Ọzọ ga-agọrọ unu. Ọzọ ga-agọ. Chineke na-anụ olu mgbe ọ na-anụkwa ekpere m. Ọ nwekwa onye ọzọ m nwere ahụ narị. Ka mma kpuchie na ya mana nzuzo ma n'ihe. Ụbọchị ọ bụla mkpuchi ya ihe ọzọ na-awụghị na Chineke ya kụgbuo m ụbọchị ya. Chineke ka anyị eru unu. Ọ ga-adịrị unu mma. Bụrụ na obi ọma wee mee ihe gbasatụrụ ihe igwe. Ọ ga-adị nwere esemokwu. Ya ka ihe bụ na Kraịst bụ onye nwe anyị.